ijele elu ego mụ na onye ga-agba egwu obodo mụ na onye ga-agba egwu mụ na onye ga-agba egwu mụ na ijele mụ na-elu ada ndị Igbo na mụ na-ekwu onye ọma ncheche mba mụ na ijele mụ na-elu ọnụ je mara mba na mụ na-agụ nwanne m ijele elu ego mụ na onye ga-agba egwu obodo mụ na onye ga-agba egwu onye ga-agba egwu mụ na ijele mụ na-elu Ndewonu, afa m bụ Chioma Oji aka Ada ndị Igbo. Achọrọ m iwetara unu tata ọtụtụ ilu Igbo. Ilu bụ mmanụ ndị Igbo ji eli okwu. Gee ntị ka ịnụ ilu dị iche iche. Mmadụ na-akpọ mmadụ maka na ọ bụ na mmadụ akpọrọ gị mmadụ, ị bụrụ mmadụ. The literal meaning to that proverb is you will only be recognized by people if they want you to be of essence. If they want to put an importance to you, you cannot call yourself whom you are. Other people will see the relevance in you and call you. People make people who they are by the importance they put in them. Mmadụ na-akpọ mmadụ maka na ọ bụ na mmadụ akpọrọ gị mmadụ, ị bụrụ mmadụ. Eze mbe si na ọnụ ọha dị mma ma na oriri ọha na-aka nkụ. This means that in life there are some things you see, you think it's easy, but when you venture into it, you find out that you need a lot of effort. You find out that it is not actually very easy to delve into some areas that you want to delve into in life. Eze mbe si na ọnụ ọha dị mma ma na oriri ọha na-aka nkụ. Making sure no matter how my name is Shad, the support of the man, a gala, yeah, man, I'm not as I am, so the pass I'm at the small lot, I'm happy to come by. I want to come I'm a country, that's my kind of one. I see Isi kọtara ebu ka ebu na-agba. The literal meaning to this proverb is, considering the amount of trolls that I've been getting on my page, all the people that claim that I've been chasing clouds according to them, the haters and the troublemakers, remember, one day you may be in that situation. You are trying to pass a message that is reasonable to the world. At the end of the day, someone is not taking it, but instead they are convincing other people to think that it's clouds. What you sow, that's what you reap. You will get an equal measure of whatever you do. Isi kọtara egbu ka ebu na-agba. Otongonoku atụramema ayo iwagoro pada atụramema ayo isawe manije na ndirma ayo itele ndi gbanya pụtagegwu ayo asede ndi gbanya pụtagegwu ayo kerizo n'ọra na-akpalite egwu ayo.